Igbo ndị mana ege m ntị ekene m n'ụbọchị nke taata mana o tego aka ekwubela maka na nwanne anyị nwoke nke ya na-akpọ obi adada na unu ngwara onwe mgbe gọvanọ si na ọ ya eme ya arrest biko na anya bụ news emezuo na biko achọrọ m ka unu nene ka esi wee mee the governor the native doctor arrest na Okija n'ụbọchị nke taata biko unu ya ga-eji paakị ntị unu nụ ihe okwu maka the arrest of this young dibia ngwanụ na video na nachia taata. This is the story of Obiadada. It was a defraud in the money. They wouldn't the money were you in the name no Bakaji for Okija. Obara video goes to say goes in the round or where there's no Barago or not the mother making film Uri. Oh, gonna go. I don't know what open you want data. Zero data. Don't skip this video. Watch our video. This video will be the first video ever on Igbo wayo. After that, it goes to see video about you here also. Should be there also. Come with me. Let's go. If I know grab a goddamn, if I know who goddamn, if I know in dento, Nina do Geluria, Nena go Muria, Nimura Geluria. You may have all job at 12 hours on a Luna. You may have all job at 12 hours on a Lugo. For the Azika doing a go. I know we are broken. Oh, I she first of the Okija. One that you won't know me. But it can be Brago. I know I'm not poor Biada. Oh, yeah, there you be Okija. Ewu na mutara m na arụsị ahụ a na-ọkeke na-ekwu na ya ji ọfọ okori na-ekwu na ya ji ọfọ omenala dịkwa gbuo gbuo omenala ada ana ebe a na-abịa eme ebe a bụ ịgba ndụ ikwu eziokwu uche ịkpọ nwa bọyị bịa ebe a kwa ya arụsị gbaa ya ndụ ka o ji eriri ego ka o ji emegide gị ka o ji egbudu gị egbu ka o ji ewere dịghị ewere ọ ya afụdị ihe ya eme gị n'ezinụlọ ya ka ọ ebe dị ka akpasasịala biznes gba ọsọ arụsị ejidi ya ma na mmadụ ji go ụgwọ ọ na mmadụ ji go ụgwọ si na ama nkwụ ya ọ bụ ụgwọ mmadụ ji osi na ya ji akwụ ọ mmadụ jide go ụgwọ si na ama nkwụ kwụrụ igba dike na ama mmegbu ya na ọnwa ka ọ dị na mma ebe nji bata ebe a na ọ nwụrụ aja mbịa ka ndesakwa si mba ka m were enwe obere mgba okwukwe enwe obere okwu abịa m echu mmadụ aja ọgba n'uke ọ bụrụ na ị na-esi igwe ọkụ ya afọ na nna alụ ọrụ since morning lụbakwa ọrụ mechie jee ebe ụmụnna nọ takwa ị na-eso m n'igwe ọkụ na kọmentị na-eshi ya banye moto agụrụ ibe dị na moto ihe esogbu moto dụrụ elu ọ bụrụ na ejighị ụgwọ na ekwara akwụ ya bịa ebe a na a ga-agbatị ya ọ bụrụ na a na-anara gị anaghị na enweghị ị ga-emegbu bịa ebe a na a ga-anapụtara gị dị ọgwụ na-awọchigo vidio ebe ọ na-anya isi na ọ bụ aka ji ọfọ onye ọbụla ji ọfọ ma gwa onye megịnị onye jie na ọ bụ na ejighị ụgwọ ịchọrọ ịkpọ nwa bọyị gị bịa gbaa ya iyi mee nke a ejide ụgwọ na ọ ga-agbara gị ụgwọ ya na eji ozi okwu aga nke a ọ gbara gị n'ogwu akpụ agwara m na ihe abụ wayo ihe abụ evidence number 1 ngwa join me again ka m gosi unu vidio ọzọ ebe emere gịnị ebe gọvanọ eziokwu nwere aka na opi akpịrị jidezie ọya washam ọ ga-enweta gị the Shanamite criminal. I want to be there, mega criminal. Criminal. Show my slippers. I will be over there. Yes, the great Shanamite. Naponye wo. Butegia. Governor Butegia. Onyosh. Ọbụna wọchige n'ihe abụghị real. Ọ bụ na o nwere onye nwa dibịa ị gwara ka ọ gbara gị mmadụ ụgwọ maọbụ ya tụrụ na arụsị ka ị gbaa ụgwọ onye ahụ wee gbata dị ego wee rie the money rie thank you rie very much kọntaktị ya gọvanọ eziokwu Port Harcourt ihe a na-akpọ ya bụ
debt recovery. This woman I know UK now. Oh, young mere gini nụchara ka ọ na-ahịọ gidigidi godogodo maka onye ji ụgwọ ọ bezie ga-ebe ibe onye a wetezie dị ego because a ga-abịa tụọ vidio onye atụbazi ụjọ wete dị ego kama okooko a ya ewere shia ya bụ 213,000 because the money bụ 2,647,000 werezie your own percentage kama ọ ga-ewere percentage ya o rie percentage rikwuzie isi ego o kwesịrị inye this woman 2.4 million ebe 2 million 4 ka o kwesịrị balance the woman mana gịnị mere due to anya ukwu ebuhu ọla orie the thank you rie very much nwaanyị wee sị mba na nke a bụrụ ife a na-eje n'ogwugwu akpụ eje ekpe ikpe that she will follow what due process wee were ndị okwu na-agala ọnụ na mgbago wee were hilos ịtọ wee wakpo dibịa si na o nwere nta nwee imo na ọ bụ aka ji ọfọ awakpo gwara arụsị ya nọkwa awakpo were shovel ekeresie arọbụ na-agụ ekeresie ka ọrụ esi o ji agba afa mee gịnị he na hilot mee gịnị mee zoom by now isi ya ga na-ajụgodi oyi n'ogige ndị uwe ojii o nwere ike ọrọcha ihe dịka 1 week or 2 weeks echie ọzọ chie kodo afa ga ma abụzi obi adada a ga na-akpọzi gị kodo obi adada onye ọbụla na-arụ arụrụ ana the best way abụrụ ịtụ mmadụ na-arụsị maọbụ na ọka ije nya isi ọga polis arụsị ada akarị polis ọ gọọmenti chekizie na na-efe ogwugwu akpụ si na ọ bụ aka ji ọfọ ka a nwanyị aka na opi akpịrị nwụla ya n'uti ndị bouncer mmanya isi na hilos what a kind of news this na enwere update na enwere content bekede ihe ọjọọ na kede nwunye mmadụ ma ọ bụ arụrụ ana ka ị mara nwere content ịga ọ by content ozugbo ya na-achọ achọ ha bụ ndị nta akụkọ fọgụ ha na ọ bụ ozugbo onye mee ebusa abịa ya nwee ihe m na-arụ were aka ndị aka metụtara vidiyo a Chineke akpọ ekwezu ọkụ biko na isi na-enecha ya biko nyere aka share this video nyere aka subscribe na this channel nyekwana ya aka with notification gị ka isola anyị na-enweta notification ka mgbe ọ bụla etinye vidiyo fụ na afụgo na ya bụ okwu anyị ọrụ n'aka akpalụgo ya bụ eze kwuru maka atụghị aka a na-agwa ndị asị ha wepụ aka na ihe ọjọọ na nke bụ ihe n'ala mmadụ 2.3 million ka iwe lụọla ya ọrụ up to kịta elubeghị onye bụ ọrụ mana aka akpalụgo ya. Kudos to J-Park for this breaking news. Ngwana na ya na-anachi ata azụ maka more breaking news later in the day.